n'ihi na ya bụ otu onye ahụ nabatara ọnwụ ka anyị niile ghara ịnwụ. N'ezie, ya bụ otu onye họrọ ịnwụ ọnwụ ka anyị niile wee dịrị gị ndụ ebighị ebi. N'ihi nke a, anyị na-eso otu ukwe nke ndị ọma were ọṅụ na-eto gị na-ekwe. Onye mgbe o kwetara ka edunye ya n'ahụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekele, nyawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edolie maka unu. Otu ọkwa ka o si mee mgbe erichara nri anyasị, o buru iko nsọ ma ọ na-enyekwa ekele bunye ya ụmụazụ ya na-asị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, ka a bụ iko nsọ nke ọbara m, ka ọgba na ọ bụrụ gị ebighị ebi. A ga-akpọ ya n'ihi unu na n'ihi iberibe mmadụ, ka e were gbaghara njọ ha, na-emenụ nke a na ncheta m. Cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya, ya na Pope anyị Leo, Bishọp anyị Godfrey na ndị eji ejiji niile. Cheta nwaodibo gị Kristiana, onye si n'ụwa akpọrọ ka ọ bịakwute gị, ebe ejikọtara ya na nwa gị n'oyiyi ọnwụ ya, mee ka ya na ya bụrụ otu na mbilite n'ụwa. Chetakwazị ụmụnna anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rapụta, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ ihe nke anyị na-arịọ
imere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu nakwa Josef dị ngọzi bụ di ya na ndị apọstọl dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa chi ụwa site ndụ ebighị ebi ka anyị sorokwa na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na n'isonye ya nakwa n'ime ya na n'irikọ n'otu nke mmụọ nsọ ka nsọpụrụ na otuto niile si adịrị gị Chukwu nna Chike niile site n'ụwa nke ụwa niile. Ebe e nyerela anyị nwụ na-enye ndụ, anyị abụrụ ndị ejiri nkụzi nke Chineke were zụọ ka anyị were nrube mmụọ n'ime nna anyị nọ n'eluigwe. In nature sono di Catholic quadruno, non sono sicuro,
così collegato da Magnetello, Giuridianso. Ai occupanti di Saio Macchignaca.